itegete wulu itegete onwegoro ya nwee chefugo agụghị ụzọ agụghị ọnụ anyị ga-eli ga-abịa bịakwana anyị ga-adị ka echi maka na echi ada agwụ ogene atụgo ndị ahụ ka alụsị atụọ m daa nke iyi nwanne nke kene ama na ife dị oke udodi vidiyo m bịalụ ka anyị neba anya n'ime ụtụtụ a bụ maka ndị na-eme ife enweta mmadụ egbu enya ewalụsịzi apasị arịa wee je na-alụgasị ụmụ ife a na-alụ n'ala Igbo. Ụfọdụ bụ ndị dibịa, ụfọdụ bụ ndị ritualists, n'ime agụ ife dị iche iche eji arụ mmadụ eme. So ebe ka esi enweta parts niile anyị eji arụ ya, onye abụ ife a na-alụ nke ikpeazụ ya. Ọ dị mkpa na anyị ga-apụta ka anyị kọwalụ ndị mmadụ nakwa ife na-eme ka ịrapụ esi na edere awee. Uncle Prince Onwukwe ekene eme ọbịa n'uju nwa eze Diamond na New York ekene eme ọ ga-abalị nne Maazị Chukwuemeka Ikenna. Now program a mbịa this morning agaghị m adọ ya for a long time. Enwere key points nchọrọ imetụrụ ndị Igbo aka, after which onye ọbụla na-emekwa ife ọ na-eme. Ọdọ mmiri Besaida, Juliana Ebo ekene eme ife a niile bụ mkpa ọ dị na anyị ama agba nkịtị ka gọọmenti anyị wekọrọ onye ọbụla oke n'ọlụ gọọmenti ọbụla batalụnụ na ife a niile so n'ife ndị be anyị na-amarọ. Any gọọmenti ọbụla bata anụ na like ka fagolu mind ndị mmadụ, fagotesie mind ndị mmadụ ka ọ rapụ inwe onye ga-speak against them, kafa wee lụba alụlụ anịfa na alụ. Maka na mụ na gị n'ahịa afụ na mgbe o ji bido na onweba nke bịalụ na asị na nke amaka nke bịa ọ ati apụwa. So ife a na-eme n'ala Igbo bụ ka anyị ncha niile were one voice, ka anyị ncha niile kwete mmadụ ekwukwe na ife dị ona ife dị ona. Anọ onye akpata alụba anyị ji wee daa today, nye akpata alụba anyị ji wee daa. Etu a gọọmenti Soludo nọ na onye ọbụla na-adị ekwunyelu Soludo bụ enemy. Ịghọtago? Ọ bụ na ị na-ekwunyelu Soludo ibulu enemy. Chefuo na ada emeta onye ọbụla mma. Chefuo na ife ibu n'obi abụrụ ife mbu n'obi. Your expectations might be small, nke m dị big. So you might expect ka bịa join ọgụ with your little or small capacity ga ma ọkwa your thinking faculty ma na onwe ebe oje ka anyị chanọlụ na. That's why eji nwe ọgaranya n'ogbe nwee ogbenye. Ana ogbenye ọbụla sị na ọgaranya na-agụ ya onye abụ so na the worst people enwe. Maka na ịnọrọ ọgaranya nso ọgaranya agụba anyị. You need to grow. You need ịdị agbago. Ọ bụrụ na be anya na anyị nọlụ with your dreams, o nwere ife ọfụ iri na-akwado efu. So ọ bụrụ na anyị na-agwa gọọmenti that you are not doing enough, ịghọta ife anyị na-ekwu. In the area of security, they are not doing enough. So any governor ọbụla ịpụta kịta dey praise ebe ọbụla o si mana enweghị security be. The governor is not doing well. Security bụ number one thing aga na-ekwu okwu ya for now. Obodo ọbụla ejere wee bụ na capture obodo a, gọọmenti malụ that na ofu onye na-ebe akwa na onye ọbụla na-ebe akwa. Ọ na-emetụta onye ọbụla in this global community anyị nọ n'ime ya. Mana m nwere ike na ebe transact ya business with onye nọ n'uli. Onye nọ n'uli nwere ike transact business with onye na-ebe dị ona. Ọ a question of ị ga-ewetalụ m ya wetalụ nke ka esi ga-eme ya. Onye na-agazi na that area sị gị na ya ma aga nwukwu ebe a jụọ ya nwayọ sị gị na ebe a daga efugo na omego ndị niile bi n'ogbe a affect business fa akwụrụgo stand still. So nwere ife ngeji wee na-epraise gị ebe mma na anya nwere security. Now ife a niile na-ekwu o nwere vidio m chọrọ ka unu gee with Nonsonkwa. Geenụ ntị na m ga-eplay unu vidio a ka unu wee ghọta ife a na-ekwu. Ama na fugo video. This organ Havestas. Na-egeenụ ntị. They are still here. They are still here. Ọrụ anyị wụ ị na-agba
Imo to be very, very at alert, to be very, very vigilant. The other day, I played Ulu voice, a woman that was nearly taken by these people. But today, I am going to bring you an interview I conducted with a little girl of about 20 years. Ndi Ogan Havestas Guru from Garden Park. Everyone with his own way, Okigwe. Everyone with his own way. Ọkwụ na anụ ife ọ na-ekwu ọkwụ na anụ ya ebe a bụkwa enweta m vidiyo si na nga-eple ekwu ya ka onye ọbụla anụ ya ọ Nonsonkwa be ya Nonsonkwa o melụ interview mesịa dị interview nwata wee kọọ ka esi wee bulie na ife niile ọ gabiga mma place the entire video mana ama na some of you afụgie anyway ama na some of you afụgie so because this girl, so that other people will learn. ọ na-abụ nne vidiyo na-agba ụlọ ife na-eme n'ala Igbo some of you na-eche nọ ife iji eche etu isi eche bụ maka olubeghị arụ ọ bụrụ na ịghọtalụ etu o si wee dị na be anyị na mmadụ na-efu everyday mmadụ na-efu na be anyị everyday ka a na-agwa gị na a na-efu ọ ada mmadụ diọkpara mmadụ nwunye mmadụ ọgọ mmadụ etu a efe efu kịta abụzi biznes a na-eme na be anyị na-ege ntị ọfụma ihe abụzi biznes ụmụ okorobịa banyere n'ime ya unu n'anya few years ago from 2014 unu n'anya unu ga-afụ ma 13 na ụmụazị be anyị hapụrụ be anyị megasịa travel obodo dị iche iche na-apịrị ego ihe a na-apị ihe a na-akpọ yahoo onye be anyị na-ege m ntị ọfụma ihe ha jelụ bụ ka eje mee yahoo bụ ka ejeje natuo ndị mmadụ ego a na-anatu ndị ọcha na-anatu ndị ọcha ka fa na-eme o nwere ndị aka fa na-erulọ fa nwee welu fọmatị dị aṅa abata be anyị nọrụ be anyị ebe a na-erizi ndị be anyị ha wepụta fọmatị dị iche iche kpatalụ na mgbe ụfọdụ o nwere aapụ ị ga-apị aka oyimana ọzọ agha enuzi agha na agha kigo many things fa na-eme anọkata MTN send alụgo meseji gị mee nke a mee nka o nwere ihe a na-emefọrọ na-alụgasị loka na-eri ndị mmadụ ya o wee bụ na-emegide yahoo akast ya ndị niile jere ya bụ ndị na-enwere conscience no matter what ọ mmadụ ka ị natụrụ ori igbo ori gị nwa makwụna igbo onye ori na izuchego onye ọcha ori ọrụ ada agazi iwe filo na another way ị ga-esi wee na-eme bụ a na-eburuzi ndị be anyị onye ejidere eburu ya kechie ya jee dọbịa ebe ọ na-amarọ natuo onye ihe niile ọkpa na ndụ ya ụfọdụ ka eburu wee nara nsọ ụfọdụ eburuzie moto na-apụtazi na-agba transport onye banyere na moto nke ya gaa a na-emezi operate according to level o nwere ndị na-alụ mburu ya na-alụ ubu mburu bụ na mpụta gị na ya gbọrịrị 20 million so fafụ ndị 5 million a nwere ife ji ndị eme nwee ndị bụ na 50 million ka anya fadị 100 million onye ọbụla na-eme operate na level ya ihe niile abụrụ syndicate ihe abụrụ cartel maka na afa na-alụ ya fa nwee network fa bụ na onwe onye nwụrụ ụnụ ma ife dị aṅa egbuo ele arụ ya ife a ka a na-alụba ụfọdụ anọrọ na nke a ụfọdụ bụ ịnwụnarị baba atụ ego ebe nwa ife dị iche iche abụrụ alụlụ anyị a na-alụsịzi na be anyị nke ikpeazụ a ọ bụ ejeje natuo mmadụ millions makwa etu ndị a si ana ndị ọcha ego anaba onye ọcha nacha ya agwụ ya lekwuo ụlọ ahụ obi n'ime onye be anyị ga-enwe mind si onye ọcha nya lee ụlọ ahụ weta ego onye ọcha ele ọfancha bụ dibịa yahoo na-afụ valuo fa gbajucha gold n'onu ị na-etofa fanwa bụ ndị a na-abịakwute ya na-agwọlụfụ ọgwụ si na tabia onye ọcha si na tia na kọntrol onye ọcha na kọntrol ndị agwọchala ọgwụ onye ọcha ga-ele a ga-agwụ ya ọsọ ya bụrụ na $10 fọrọ o eji eri nri ehihie ya agwụ ya ojebe iri nri ehihie mana ihe na-emebi ya nwetagodu da $10 o mezie ka ọ kpọọ kọọlụ onye ga-enye ndị be anyị
ndị be anyị obi akpọ ndị enwe conscience. Onye ka n'obi gbaa mmadụ egbe iche na onye gbakwa ya na-agba. O nwere ndị a ga-ejide na moto onye a pịagbuo ya n'ime moto ahụ, ọ mmadụ gbara egbe ahụ, onye a gbara egbe ahụ iche na onye a ka bụ mmadụ. Ịghọta ihe a na-agba. Even ndị polisi afa na-agbagbusi ọ ga-agwa eziokwu, ọ bụ gị nwa na-ege ihe nne ị ga-enwewu mind were egbe gbagbuo mmadụ. Ọ sị ya bụrụ na onye polisi a bụ the worst polisi nọ n'ụwa, obi agha aka gị gba anya maka na ị bụrụ onye egbe iwere obi mmadụ. Ndị a na-agwa gị ya, ndị a enwe obi ha ele na letọsịa obi lewasị ha ncha niile akpọ ọchị goduru gị ọchị sef. Ị ga-ama na onye a na ọchị elu ya n'obi na onye adịghị mma ka gị na-anọkọ n'oche ha dị ya na-akọntamineti ebe na-epolutu adịrọ mma ịbịa mmadụ nso. Enwe ezi obi, enwere obi mmadụ. Onye ka nwa anụnwa ji wee mee escape, o wee na-aghọta ya arafia bụ miracle. Ọ bịarakwa escape ọ na-agbazi nwa na testimony nwa ka ị ga-anụju ntị etu esi agụrụ mmadụ akpụrụ eje egbuo eberisie pas ejezi eme delivery bụ ka onye weta dị ọda ike eje delivery ọrụ na ndị be anyị enwezi obi ele geenụ ntị. Other people will learn. I have something to talk about, especially the police. Why are these people in your car sleeping? Shall we can skip? Yeah. Let me play this little girl who survived for now. Just listen very attentively. Saturday. Around to Kamshino no puta Makalana meme PS and meme 191 POS. Then network the PS Agagam. So my was a moment say Gamga Rosalebe open MCC Gamganya the PS come on name. The me she say I put as a baze bike. Ebim sale buru. Ndị Igbo ga agba ebe ọ na-agba afọ. Baze moto garden park. Ha kwụsịrị m na garden park. Moto wedra n'ọga na-edozi. Ma ba na moto ebe mba n'ihu. With one boy chilo tusi m ka mba isi amasị ya mba. Meduze n'akụkụ ya shift nsa medu. Nọmba moto ya m fụrụ nga na 2 boys na 3 girls. Ma bata mezie ha 4 girls n'ọga. Anyị nụziga mọ 2 girls abatazi. Moto ejuze egushi ya. But before ya bụ onye driver no mere. Ya bụ onye driver no mere. Ya bụ ya windscreen ya. Were kasi for ishige the windscreen. Ya ishacha start is moto. Aya ga doesn't wait to see shebe weather. Nye na ebe mma. Ngakọta m. Ọ na n'ebe a. The ruze anụkwa mụ. Emuze yeah, well, because I gym time, I'm at my phone and my need. But then I need to put it down here every midnight. Maybe the days, what does one know to room or one and longer? And I got one too. And the gym, Mandani, then I know my own way of deal, but I'm the one they call on long fire everything. I was so I know down. Then see. Always the honey, the worst part of honey no gown, no John mask. These guys no mask. Put the female that are working with them, no mask. So I never phone getting it too much. I am borrowing the person who pay pass by pass. That was one boy, I'm but I'm honey no working in your gun. You with the phone. John, no more way phone, Marcia, Macana, edge me who made my screen wallpaper. There are some long way for Marcia, yes, okay, you, one phone, you ring, Yamaya, Yahweh, Good can have an address, and I want to get Ichiban phone or Yasina, a boy, her name, a Conata, go check Moga, another ransom, English, Nibu. But one okay, I was longa.
Then ya si that na ọ chọrọ ichek ma ọ ga-anatara nsọ. Ka a na-asị ya na nke m trayere ha na ferens anaghị akwụdị 3 million, 4 million, highest ha na-enye 2 million. The boy I say my try my own. So I say na okay. I know you do one, ha na-eme turn by turn. I na-etu turn gị iru ha kpọrọ gị. Ba. So the turn one pregnant woman no nga. The woman ada ime ruru ya ọnwa. Ya na-agwa na doctor ya next week na ọ ga-amụ. Na ha hapụrụ ya. Na akwa ha napụrụ ego nke uji na akaụntụ ya. Na the woman ya ishizo nga no wereze n'ihu anyị gbaze dị woman. Anyị dị ime. Ọzọ adọwere mma. Kwụsị ya onu. Then n'ihu anyị nga ka nke eme. Then ihe nnukwu n'akụkụ the woman ha na-eme ya turn by turn ya return ya abụọ. That boy ji phone ma bịa sị na mbide na mshinga mbide uche abịa m na meche na oge nwe iruwe ya sị na m ga-atu n'akụkụ onye ke n'ebe ma ha gafechara 5 people ga-adu nkwa nga onye ha na-eme bịa na ọ na nga Saturday Sunday no food naanị mmiri ka ha nye gị pịa wọta no food. The rose on Monday evening ebe a bịara jọm na phone mmiri ngere too much na self ọ bara na WhatsApp kọsa papesha m ihe niile ego na ma POS ntị na akaụntụ nkọsa asị m nọta ma aba na Access Bank withdraw ego m ji eme business. Then ha unara ma ATM ka sị m pịa ha ji POS nke ha metinye pin ha withdraw cha ego. So the last time, now they can family they are hoping on me because one message on our WhatsApp. Now I come who is I come ash popatamanga. Now who ya at the bookie. Now we are serious. Now family on what can anya. That's here me what mama mutan the chef. He said, "Mommy, mama, ga what and the chef." Yes, or chota home. The way I say, looking not so bad. Oga wa ga puta hoza. Ga jobam na nyachi bamu. What happen on Monday evening, Monday and Tuesday morning? What happen? What she got delivery? You want go to join? You want go share no pass? What she got deliver pass? Pass. Wow, I don't matter. Pass in the month. Uja kana. Ya wa say na ga ma di alert. So ya put them me so we are immediately. Mama no this. No me papa. Ya papa me akporo ndị mmadụ ha aba onye na-akpọrọ ya agazi afọ ịbụzi ya ga n'olu ya egbu ya ntị ya mebe ọ ga-ngwa ha kọtụrụ ya olu afta nwa ya nụchara olu ya agaghị anụ ọzọ. So o rụziri Tuesday morning ya nye dịka ebe 4-5 dewe abịaba o jikwa fonu ya bịa kpote m were fonu m ọkụ fon gba m n'ihu ma ahụ data nye 2-5 4:32. So dewe asị m na mbilie na ọpụwala na onye nọta bụ m ji abịa meche so ruru tọnụ nke m iwu ngosi kemgbe Satọde m bịara amaghị emule m mgba masị oge ya bịara were nye keshizie m aka m. So ọ kpọzi m aka ndị anụ nga na-asị ya where they carry this girl she had days since where this girl come here you never tell me wetin you see for this girl. Ya said they nothing know say the girl talk say she wan poo. I said, what of toilets waiting for that room waiting there? I said, toilet don't full. I know say organ never say man no use pump water. Water no day. So the girl no one take the man can go for push. Yeah, but I'm na moto. I am a very long journey. Yeah, ma kishimaya. Ama maybe aboma agaga. Yeah, a lot to say. Oh yeah, we are mass. Yeah, maybe moto. Get to my 1,000 I am still. I don't know you. You don't know me. Yes, I'm sure we lawa Joe lawa. Not to say who's the no keep way. Come to the one you have from Garden Park. No keep on the back. Yes. Maju was in the Madonna. On the battle keep control Bomusiana, but tell us Imana, come check my place number. Yeah, one of the motor place. Yes, it's you. So one that's yeah, Ash. Yes, no, but I'm on. I got the different enough. The two go to limit. Well, yeah, we drop was in TZ. My Joa sent them man.
ọ dị mma anyị ewelugo ife anyị chọrọ ewedi ya this girl bụ Chukwu zọpụtara ya in fact mụ amara ife m ekwu na ife zọpụtara kama n'oge nke elubeghị ma ọ kwanụ na chie mụọ anya in fact so ya nwazi na onwe ya find ya favor before ofu onye ebe a imagine na nwaanyị dị ime a gwara ya na ọ fọrọ ya 1 week ka ọ mụọ nwa ọ ya ọfasị ọkwafa welgo ego niile nya nwere ọkwafa wesigo ya fa arapụzi ya ka ya naba na ewere nwaanyị ahụ gbuo gbaa anya egbe n'isi otu aka nke nwunye mmadụ si wee gaa onye egburu ebekasị ahụ ya onye egburu ebekasị ahụ ya iwe na-ajụ onwe gị ebe ka anyị na-aga wee awụ iko yi iteta ụla n'ụtụtụ egwu a na-atụgo na ịmago na ọpụpụ ya na-apụ nakwa ụnụ afụghị ya n'oge nna agwa ụnụ onye ọbụla nọ n'ụwa ga-enwerịrị ebe laịfụ si agbanyere ya fim na-etu o si gbanyere m abụrụ etu o si ya agbanyere onye na fim agbanyelụ n'ala Igbo kịta anyị bụ ya kịta ọ na-anya anyị alọ obodo dị iche iche aghọtara ụfọdụ nakwa na-asị na ndị kifa na-agba ya so a na-afụ ya na ndị South Africa ha na-asị anyị nachighị aba anyị nababa anyị this that na-eme anyị ka o si dị ha mma obodo dị iche iche n'Africa dị na ndị agba bọọlụ now achụọ gị na be ha ebe ka ị ga-agbana ọkwa na be nna gị ka ị ga-agbanata be nna gị ị na-agbanata na elu chalenji dị ebe a kịta anọ ya ka ndị ọzọ na-afụ wee malụ na inwe ede ọnụ wee na-eme ka o si dị ha mma onye mba ọbụla ga-agbanwe okwu n'elu Yoruba na-akpanye anyị nsị n'ọnụ na Yoruba bụ na amaalụ m ọfụma oge m gbagota Lagos the first time oge a ndị Igbo again gokwa ground back in Lagos after 20 years anụchalụ Biafra war Igbo abanyegokwa were si ya the best houses na ọsịa na the best areas as at 1990 m gbagota Lagos the first time afọ mụra ndị Igbo ha eswichichago Yoruba sef enwe ọnụ ebe anyị ebe kwanụ ihe a na-afụdebe bụ oge a bụ onye na-eme abụlosinyani kilo siele ibe niile ọ ga-emegide ya mgbede ma ya emenwuna anything anyị agbali asị ndị ọnụ ha na-abazi anyị ime taa na fa kwuo okwu na Lagos anyị na-echeki igwu ebe asị gị na abụ na abụ unu dị ka befa na enwere ike isi na Lagos maka na emere ya capital mgbanwe ọ bụ Igbo many years ago emere ya capital so since how many years ruo taa Igbo agbanịtanwu mbọ nwere ike ime ha ka ha chụta ndị a which means na enwere any growth maka na ime travel pụọ na Nigeria ime travel pụọ outside ịfụ na Lagos bụ nonsense onwe ihe dị ya onwe ha nothing mana onye si na be anyị agbago Lagos ọ dị ya ka o jiri obodo oyibo ihe ọbụla ọ fụrụ ebe a na-ebu ibu n'anya ma ya wee bụ na ala Igbo after 60 years enwekwa ike ịmachinwu datin ọ dịrọ ka gọvanọ ọ na-anụ ọkụ n'obi ka ya tinye kene something gwa which one nke Abia steeti na Aba mba nwere ihe ji flyover ofu pro flyover nya nke pụrụ apụ before nka nwere ihe ji flyover so obodo Jos nọ n'etu a because na ya bụrụ Lagos obodo dị iche iche ndị Hausa sef na-akparịkwu ndị Igbo agba na-enwe ebe ị na-anaga n'ebe anyị na-anaga egwu anyị ekwedoghị otu isi bịa ịpụta ụla n'ụtụtụ ọpụpụ dịkwa ka etu anyị si afụ ndị nọ South Africa na onye na-apụ ama ya nata nwokwe taa etu a ka ọ dịzi na be anyị finally na onye si na bie na-apụ adrọshọ na ya ga-anachiyata nwokwe taa ị nwere ike ịnata ụmụ gị ọnatago so ebe ọ bụla ị na obi elu hụ gị anyị na this girl na-agwa gị 20 years old girl etu a o mitiri woman dị ime pregnant woman ka ịfụ na ndị anụnwa ama size ha na-enwe onye ọbụla ma papa ma mama ma obere nwa so mpaghị sef repụrapụ na edibakwa chọọ na mpaghị ya abata taa maka o nwere ike ji ịba moto ọ banyekwa moto ndị a elu ofe agba ife a na-afụsa ndị a dị ges na bifo anything na nwere onye ajeje mee na windscreen ya ịbanye moto bifo ino yite lahụ ụlọ ịgbazi ebe ebu ga-eje
you don't know. Ibanye public transport na Nigeria enwe a guarantee adịbekwu Nigeria na Igbo enwere guarantee na ebe anyị na-eje n'ike elu dia no guarantee. Iwe na-ajụ onwe kedu ife gọọmenti na-eme concerning this thing. Gọọmenti enyeba guarantee on security. Ibe aba na-akọ ajọs na-akọ mmiri ichi fight ife a na-ịchọ ka enwe security anyị afụ n'ụkwụ iji pụta. Anya gbakọ ogbe n'one gọọmenti install CCTV camera ego one gọọmenti wepụtalụ nye communities niile dị iche iche ka eme ka sure na-etinye CCTV camera anafa nwee strong room somewhere ewepụta ndị mmadụ educate efa nyefe orientation on how to operate those things amount of camera na strategic places ka e wee na monitor ihe na-eme. Gọọmenti ma na gọọmenti na-ekwu okwu enwere ife a na-akpọ drone. Gọọmenti ga-egotenwu drone share ya everywhere ka eme ka sure na from that strong room security ga-apụtanwu n'ime ọfịa fly ya drone around ka amalife na-eme n'ogbe fa maka obodo ọbụla maka fara obodo ọbụla o nwere ebe ọbụla itinye isi n'ala Igbo asị gị na mbara saịdị ya na o nwere ndị nwe ya ebe ọbụla nwee ndị nwe ya nwee ndị bienu ọ ndị a ka ọ dịrị mana afọ ife gọọmenti na-eme about it. Fe ya na-agwazi mmadụ bụ ị na-apụkwa dị careful which careful onye nke ebula ebula asị gị na ọ dị careless asị gị na ọ dị careless. A na-achọ ka ebulu mmadụ ebe a gbagbusie ndị polisi ya bụrụ na-ebutela onye ahụ polisi ahụ etu aka life ya si wee gaa ya ka njesi wee furu polisi esigoro na ya na-akwụ $2 million every month ma m bụrụ onye polisi Nigeria upe ọgajide ọlụ. Polisi kwesịrị na ọ bụ basic salary ya bụ $2 million basic etu Nigeria si wee dị na a na-increase ndị House of Rep na ndị nka deserve more maka enwere ike na-asị na ba dị corrupt yes mana ewepụfa akwatakwata n'ogbe ọga onye ọbụla akwapụ na presence ha godo nwere some intimidation so ọ na-eweta side ndị a famago na-eti ekwu isi enwere ike jam road block ana ndị nke ya pụta na ọ nwere ike ọ bụ ndị ụnụ na fa na-ada alụkọ maka na ịgbakọ ife a na-alụ efu na ife a bụ cartel ebe gọọmenti mechiri ọnụ. Gọọmenti is not doing much. Esi na ọganawa for you ị ga na-eche echiche ọfụma. Obodo adịghị mma nwere ndị ji ala chapịọm. Obodo ahụ efu na-agba aghara aghara o nwere ndị bụ ya ka oge akaba ji akọlụ so fa chọ ka ọ na-agba aghara aghara na-ekesi bịa na Igbo wee plant ya ife eji plant ya na particular area afụzi ya n'ogo area ọkwabe mmadụ dị ife a okwu obodo mmadụ dị ife a ndị anụnwa na-alụ ya fụ na onweghị ya na-eme about it ndị ọzọ ebido ọ na-agbasa a young man now kwesịrị ka ọ jee chọọ ihe ọ ga-eme anọrọ bụrụ ihe a ka ọ nọrọ n'ime ọhịa a young man so ihe niile efu a na-alụ bụkwa na egwudekwa nwekwa ndị efu agbanye na Facebook onwe ndị afọ na WhatsApp ị na-ebe anyị fụ na young guys 23 25 28 oldest imeba nwere ike ọ bụrụ 33 all young people kwesị ịdị busy na-alụ ọrụ somewhere and gọọmenti enweghị anything fatiri in place ka echekmeti onye ọbụla ka ama kene gịnị ka ị na-alụ kene what is your job gịnị ka ị na-alụ ọkwa ibi n'ogbe a igwe obodo a PG obodo a can prove landlords association ndị onu nyesịrị ụlọ gịnị ka ndị a kedu ife your tenant na-alụ papa kedu ife nwa gị nwoke na-alụ mma kedu ife nwa gị nwoke gwara na ọ na-alụ nwa gị nwaanyị ọsị gị na ọ gịnị ka ọ na-alụ ịdị sure na efe a ka ọ na-alụ can you swear to an oath na efe a ka nwa gị na-alụ so ịma ife nwa gị na-eme na onne ịmakwu ife broda gị na-alụ etu a ka ajụjụ a dị efu that na to fight this thing is more than easy but government is not doing anything. ị na-agwa m na onwere ife ọ ga-cost government to secure the life of people ka ebe a na-akpọ security vote ọkwa enwere ya kedu ife that money na-alụ ego alụta na local government eche na that money kwesịrị ka o nwee particular place ego a na-eje ka ama na ebe a ka ego a na-eje. We are not doing enough. The government is not doing enough. Ebe enume ana me put here to government. They are not doing enough. Government kwesịrị ka hold you are responsible for ife a niile na-eme because it's your duty to protect our lives. You are not doing it. You are not doing it.
You secure Otago side again, secure life for your family now. Your children can travel abroad at any time. Your wards can live anywhere of their choice in the world. You have the money now. Now you don't bother about Nonsonkwa. You don't bother about our survivor. You might the essence of that. Eba Bogalondia, how enjoy the security with the money and water there. It's gonna cost money. Security gabo number one. That's why in some countries, or blue police country. I'm going to South Africa, for example. South Africa is a police country. A2A through BMW, no, bro, that BMW were companies in Nigeria. Every year, they man look at 2025 model, or 2024 model. By no 2024, right? So 2025 model, pota parana. I gave buzo ke go do and the police. Joanyel bila South ko gwagi. BM gebunye ha. Mercedes Benz gebunye ha. Toyota gebunye. Chevrolet nya Chevrolet gebunye ha etu a. Ka na-ebunye ka na-ebute power bike isi enu kibana o Triumph that bike. Yeji achu ndi ori. Horse, a na-eke horse ọfụ nọ na kịta a na-afụzi decline in horses. Oge mgbe station ọbụla nwe horse. Mgbe ụfọdụ polisi pụta patrol ịfụkwa horse ha apụtasịa. And ịfụ horse ọ na-adị very healthy. Na healthy horse na-alụ ezigbo training nwa ka esi achụ ọsọ n'ime street. A na-enyeju ya afọ. So ọ bụrụ na Nigeria ị na-ene anya the value of security, and each police in an eye and Ambagoni, every car every river, it's a mother one on that car. Onye na anya na onye ya ni ano. Obuno nkebu nkelo ebunyelo alo basket na azu ya. Nye ebe a na-etinye onye mere arrest. Also police na abogane ya. Moto akalia yi nwa da no number kita 10111. Before you get to eme ebe a nnọọ kịta police agba n'ebe okirikiri moto ya erucha 20-30 o nwere nọmba ị ga-apịa emergency a ị ga-apịa ma trọk ndị fire ma ife niile a ma ndị pathology o kiba na-akpe forensic ndị forensic na-abịa ambulance na-abịa ife niile a na-abịa the same time ka abịa save life onye a na-ama ahụ ife na-eme abịazie. Ọ bụ na ndị health ka ọ dị na side ha onye ambulance abịa jebe ndị forensic ejebe ndị abụzi ndị ga-anọ ma ndị ọzọ ejebe onye abụ na ọrụ distress call akpọnye ọ na-abụ ọrụ gọọmenti ga-emenwu ya na-alụ gọọmenti bụ anyị emenwuru ya na ọ bụ na father operate that system fine anyị nwe police station inwe case bịa ịbịazie bịa gwa polisi na-eke osidi polisi a na-akọwalụghị n'iga na fe nwekwa fuel na moto eji enwajinu gị ejikwa ego gbata fuel eji wee bịa ka bịa dozie obodo ha nwasobiri na ya obodo ha nwasobiri na ya ngị ya ewetakwa ego fuel ka eyi ji bụrụzia gọọmenti ọ ya kpatara agụ gbaghị n'ezi ị ga-agbọ dịcha anwa na-egbotogo wee bụ na ofu ife kwesịrị ịdị adịrị ya ndị ara amaghị price obodo kastịrị akast enwere gọọmenti ka eyi hold responsible gọọmenti ya nụ ndị mmadụ ọrụ create jobs ka these youths banye dia very important create the job let them go onye nwudezi n'ezi na-akọwata nwere ife ọ na-eme ọ ya eje nkịsị wee pụta ịgbakọsị ije nkịsị na ije wuregodo ọrụ gọọmenti a na-alụ iwere ofu gọọmenti akọwalụ ngị last time ka m bido na my own state ife a na-akpọ Uber na-enye ezigbo ego Uber na-enye ego ije America ndị be anyị na-anya ọkwa di na-anya nwunye na-anya nwaanyị jecha ọrụ bata oburu moto bụ anyị na streeti na-anya Uber butu oke ọnụ ha nọchakwa ebe a enwe ndị na-ebe a na-anya Uber na America
Australia, obodo dị iche iche, South Africa, afụsa ndị be anyị na-anyasị ya. So okorobịa can do that. All big boy. Gị na ya ada akpa no ya weta adreesị ebe ọ na-eje. O weta adreesị. Dị na ala lahụba ụlọ. Ibugide ya ruo di ya. Apịarịa akpe ọ na-afụ ego ọ gbatara. Onye ga-ego gị igbugharịa na-apụ apụ. Ọ na-enye ego gọọmenti chistanụ moto. Ọkwa inosi na alụ moto. Gọọmenti ị na-atụ egwu. Chịpụta moto ka ụmụazị bịa were ebe ọrụ. Akwa ebu ya moto ihe ama bụ na Anambra steeti ka ọ na-agbụ ya. Enwere traka. Ọ ya cross Anambra, ọ chọọ ịcross ọnyụọ ọkụ. Yes. Ọ chọọ ịcross ọnyụọ ọkụ. Ọ bụzie na a ga-eji ito trọk wee bịa anyị amakwana. Maka na ebe a niile ụzọ niile a kamera dị ya. And onye tiri traka kwesịrị inwekwu security side nke ya wee baa ịnọzi ọrụ. Na from Ekwulọbịa jee ruo Agụata ma osi Ekwulọbịa jebe Ọka. N'unu nwere more than 7 stations nke unu iche. Unu station onwe unu from here to ebe a. So moto ọbụla gafere side unu. Ọkụ ọna na system na ọga. Ọ nọ within this area. Amara nọ na ebe a. No government partnership with ofu agency. Maka government mekwara nke partnership with one company na-afụ maka ịnakọ ndị nnukwu moto ego. Hackney. A ga-emenwu ya. Akpọ ya ọrụ ọ bụrụ ọrụ. Idosi na-achịpụta moto. Agba ebe guys moto. Onye gbakọ iji buru egbe nakpuru n'ime ọhịa na-emebe ha. Ọ banye ebe a. Ha na-eme ebe. Gọọmenti kreetie n'ọlụnụ. Create elu ndị mmadụ ọrụ na o nwere ihe oge eri ị ga-anọrịrị partnership based on ijiri ego buying partnership kpọkọta investors mana ihe emerụgodu first ka ndị mmadụ na-alahụ ụla si mount godu cameras everywhere a na-akọntrol ya ndị a niile na-akọntrol okwu ya na-akwụfụ ụgwọ ọnwa o so n'ife a na-eme onwe ihe ebe gọọmenti na-etinye ego na ego abụ ego anyị ego a na-ewepụta ife anyị ji ọkwa anyị inwe ya nwa government ọkwa government of the people and the government bụ for the people and not by the people. So let this government of the people let's have a purpose of the people for once. Anọkata project ndị a na-akwụdo ụgwọ ọnwa na-agbawo n'aka anyị cha niile ebe ọrụ a ọ ga-enyekwa nsogbu. So si gbakọ ka esi na-eme ya mgbe ụfọdụ si kpọkwa ndị a na gọọmenti na-enyebe ego before si tinye aza ọ bụgoro n'ọnwa 1000 na ekwuo na ihe a bụ benefit anyị nwetara this month as citizens or as ndị bi n'obodo a onye ọbụla bi within the state bụ si gụkena anyị ọnụ nyekena anyị palliative a nwa mkpa na anyị cha nwechara bank account secret kena a difference for once. Ọ na-egosi na ndị a lack clue, lack ya vision. They don't even know what to add to people's life to better the better. Every day people are crying. Every day people are living in fear. Every day they lose confidence. Every day what is happening? Yet, in a brag neighbor governor. Governor nke dị in tune with today, governor of 19. Come on. Where are we going? Young able-bodied men, nothing about, kwesị dị serious with their life. Never find it in aka. Look at what never your vision ended. Nekene your vision. Ije blue mmadụ. If one day mmadụ ọgwụ fala rola. Ije gbuo mmadụ wekọrọ anụ arụ ya wee buye onye wee go ne ka a na-akwụ. Nekene akụkọ this girl ụkọ. Ebe ndị a nọgodu. Careful the situation of things ebe ndị a nọ. Na-ege ntị. Nke na toilet ejugo. O nwere ike ọ na-enye as an excuse but a common thing kpatara eji wee si oke ọkwa fama na ọ ga-ewetabe ego ka e wee pọmpụọ mmiri season statement ya godo ka i wee ghọta condition of this boy si na art ife a ọ mmadụ kaba Nigeria right mana nekene their living condition even to set this girl free for jere abụ 1000 ka i wee ghọta na afa nwazi na onwe fa nọ n'afụfụ fa nọkwa n'ọkụ nwazi ọkwa ịma na onye
a warder bụkwa a prisoner ka ọ bụ. A warder bụ a prisoner. Mr. Jailer, kwa igbe egwu a, don't call me a prisoner, Mr. Jailer. Onye na-akpọ prisoner gịnị ya n'ofu ebe a, ikidnapụtalụ mmadụ buru ya jee n'ime ọhịa, nke nwa nọkwa n'ime ọhịa n'ebe your living condition, mmiri zọọ ma ọnụ, ị na-ezogharị, onye anụ nwa nọ n'egwu, nke nwa nọ n'egwu maka etinye mgbu amara ebe ị nọ, you are in fear. Ịmakwa na at the same time life hold on the line. Ọ bụrụ na ikpupụ mask ma anything ma onye afọ iruru ana onye ọbụla afọ iruru ya try ka igbuo ya, ebe ị na-atry ka i protect ya arụrụ ana gị, ị na-commit na-egbu ndị mmadụ, chefuo na ife a niile bụ afụfụ ka ị na-ewetalụ your own family. As long as o nwee ebe isi pụta DNA ga ị na-eme ya arụrụ ana niile a, the consequences niile, ife niile a na-ejekwa, ọ na-eru olu like eletrik, o jekwa ọbanyekwa na your root, gbasalụ ndị niile gị na ha si, ndị nke na ha na-echi akọ DNA, otu aka o esi ka ehia the vibration na otu aka o si ada, ọ na-aga na low frequency na-aga to make us the low in thinking. We know otu aka nwoke na ụmụnna gị dị, ihe niile efe ụnụ nche niile fekasịa ya, ịnwụgodu taa fanwa ataba afọ ya because ọ bago ha na o mego fa affect ọ nga ikotere ya aka si ofu aka lụta egbe na ozuo mkpịsị aka niile n'ego ka isi elive ghali fanwa ọ gaghị eweta ego ewee ka pọmpụ mmiri ka e wee flush ya toilet, so automatically venture niile cannot do without oga. Who is this oga? Ana oga bụ onye ga-eme call, oga ga-eme call, oga mezie call eweje weje ihe nwa to onye a ga-eweje ya, automatically ọ bụ oga ga-eweje ya, ana onye a ga-eweje ya ga-send kwa onye ga-eji receive ya. Nwoke ibe ga-ewere ego na-agbapụ na control life gị, olugbo oge ya si ọga nna n'ife abụrụ ife ebi eme n'ụwa na mmụọ gị jụrụ ya ajụ, ịtụrapụrụ ya egbe ya, ọ bụrụ na ọmụma ịtụrapụrụ ya ịwaba ije chọọ akara aka gị. Asa abụzina ndị mmadụ, stop serving, start being a king, na-ebu a king. Odibo anyị gbalụ before mgbe anyị na-use that system to survive, ihe a na-agbabọ ihe onye ọbụla ga-agba ihe ọgago na-eme. Ije serve onye 7 years 6 years 7 years ịpụta ịbụrụkwa ọgaranya, ihe pụtakwa ịbụrụkwa ọga, ọ gaghị efix ye gị up ka so ekwenye ya na mana ọ legit. Ọ na ya ka Igbo ji wee kpee ego, obodo dị iche iche na ndị Igbo epikie through that process. Taa anyị afụgo how anyị si wee thrive wee bụrụ ya bụ anyị wee sị mba na ọ bụrụzi ya na ọzọ ikunye kịta na ife ị ga na-eme. If you want to serve a good purpose, ga-aba logo baala onye ọbụla legit na-akwụ ụgwọ. Obodo dị iche iche ihe anyị nọ na-aṅụrụ ihe ọjọọ, obele nwe nọ mbọsị a ka ọ pụrụ 3-4 years later ọ bata nwa dị 21 years o wee jee buru moto karịrị anụ. Papa ekwuo okwu, mama ekwuo okwu, a na-agba egwu, ọ pụta n'obodo ndị ogbe niile apụta na-etu ya afa, ọ sị na ya bụ ọdịna nwata eri akụ. Onye isi ọzọ anara ego chie nye ọzọ 21 years old, chie nye ọzọ ọ na-enye na-esi n'azụ ego nwa ọnya chie maka o si wee bịa. Nobody cares. Anya na-eto na hype onye nnecha ọgbapụta eme nke onye nnecha ọgbapụ oyitu aka ihe ọjọọ si wee bata n'ala Igbo taa. Anyị cha wee na-ata afụfụ ya, ịtụghalizie ka ikwuo na ihe adị ọkwa nọ mma, eburu enemi ha nọmba 1. Ịvụ na onye na-achọ ịza azọ ị ga-abụkwa enemi ya because na ịkọrị ọnụ on the process. Ọ maazị na ihe iji kọọ onye ọnụ ọ bụ ka o nwee ike stand ya up to reality. Ndị a niile a nwaanyị ahụ egburu egbu on this process na bụkwa nwaanyị tetala na otu gbuo ekpere n'ala, kpọkwa kpekwa ekpere, kpọkwa chi ya, mee ife niile a mana na-egosi wee end up. Efu na ihe anụnwa bụ o metụtara onye ọbụla, bụkwa ndị ụka adịkwa nwekwa ife dịka afọ a Jizọs ga-azọgodi ya. Ọsọ chi gị bụ ihe nwere ike ịgbara gị ọgụ etu a nke onye a si wee mee. O ruo na mgbe bụ na onye ọbụla ga-ama nke bụ eziokwu. Ife njisi gị na ọchị gị kpọpụtara gị, onye a ji ibu mmadụ ahụ
ọ na-ekpe ekpere mgbe ọ na-eje ọ gaghị enyego ha target ọ ga-enyego go ahead maka na ị na-anya efu na ọgbaanụ ndị a egotanwu sie na na-ekwu okwu ọ mmadụ gotere sie na bunye ha nwa ụmụazị na-arụrụ ya ọrụ bifo ụmụazị ejebe ọrụ ụmụazị a na-ekpekwa ekpere Chukwu ekwekwana ka ejide ha ihe ọbụla ga-eme ka ejide ha Holy Ghost fire mamị na aghọta ha na-ekpecha ekpere wee na-eji ya arụrụ ana niile efuru ịbụ na onye na-achọ eji ịla nwaanyị na-ekpekwu ekpere ka hapụ iburu ọya a na-ekpe ya bụ ibe ajụjụ a njụrụ nwanne nya sị ọ bụrụ na ọ ga-ebu God utim na-aba abịa ịgba bọọlụ nke a ekpe ekpere nke ekpe ekpere nke ka ha kpechara gịnị ka ihe eme ị ga-asị mba ndị a mere ya ndị a kpere gị ekpere bụ ụmụ so na ihe abụghị ekpere nọ ihe ị metala onwe gị ihe baa na pichi ahụ ije gbaa bọọlụ ị mara ihe ị mụtara gbaa enwere Jizọs na-abịa ebe a gị nwa bụ onye na-aga aga ihe ị nọ bụ ị na-aga anya saa ọ bụ moto ọbụla efu na ịbanye onwe nke ị ya afụ na ịba na-edi safe maka na kama ị ya akwụ ụgwọ ije ka ije kwụrụ n'ụzọ nara lift nke ihe enwetara chip efu a young man o wee bụrụzie na ọnwụ narịachi igbughị egbu ya inweta ya very cheap anyị adịghịkwuzi okwu ụmụazị jiri hookup a na-afrozi ọkwa gwa nne ya ebe ọ na-eje nne ya wee mara ọ gwara nne na ya nọ skuul oruzie ebe a hookup ka ọ na-alụzi ime onye egbugiri egbu ịma onye ya enye akaụntụ ebutego taa ịma mkpụrụ ịma ndị a tụfugoro etufu nke ị bara ebe ahụ ị na-afụ ụzọ kwa ekechighị anya ịma afụ n'ụzọ ị ga-anọgide ebe ọ bụsị ya bụrụ na ọwa week ka ị nọrọ anyị ekechighị anya ọwa week ị na-anụkwa na afrọdụ nnilie n'ọsọ mmiri ka a na-enyefe for 2 days ahụ ọfrọdụ nnilie and o gosiri na ndị na-eche ha nche afọ okwu nke vali maka ọ bụ na vali obi ya atụghafa ngwa na enụ nka so enwe abundance dị a fa nọkwa n'afụfụ nwanna ọ bụkwa na iso na ndị anụ wee ji alụ ọrụ a na ị na-anụ olu gwa onye a na ịda alụzi ya abụrụ ọrụ ihe ọbụla a na-alụ na-ezu ya kwụrụ ọ bụrụ ọrụ bịa ruo nke emegidere mmadụ anwụọ na the process nwanne m ka ị ga-esi ga-efi n'ihi lụchaa n'ọrụ a kịta pụzịa ikekwere Chukwu gbata alụgo nne ya ị ga-agba gị n'aka ije obodo oyibo iruzie di ya 10 years later ụgbana uche ga adịghịzi ya 10 years later kekwe ịnụ ọnụ onye ọcha di ya mụtara gị ofu nwa yes ịnụ ọnụ onye ọcha mụtara gị nwa ofu ebu a na na-ebi iburu gị ebi ịtụzi ada na Naịjirịa bụrụ onye ọcha bịa na ala ọji a na Abuja the very day ị na-agba ụkwụ na be unu the very day ị na-agba ụkwụ na be unu ewetara gị ozi ị nọ na mgbede akpọ asị na nwa nwanne gị na moto gburu ya n'ụzọ ebe ihe abụgodu ka ị weregodo anya mmiri wee asị wee achọba saịdị nke gị ya ka moto ji wee gbuo onye a asị na ọchị tọsịchara ya o nwezi ihe ọbụla a na-ekwu nwere isi ị ga-ajọ ya n'ogodu ka eje na the accident scene iruzie ewe gbagharịba chọba ambụlansị ya esi wee buruzie ozu iwe jenu polisi jee lọji ya nụ kesi ịgbago ihe abụ ihe eji sịwụ welcome etu a ka a na-ekwu enweziri ike nwunye gị onye ọcha nwere ike asị na ọ na-agafe ya kwụọ ya sidi ọ bụrụ na awụrụ ya asidi nke osi ebe ndị mmadụ na-abụnara esiri onwe ha okwu nke asị ka ọ wụọ onye asidi ọ bụrụ nwunye gị onye ọcha ka a wụrụ asidi ebe iburu a na-ekwu ka esi egbu ya je obodo oyibo asị ejire ikekwe ka ịnọzi n'ụzọ na-echighata nna ya nụzie na ndị mburu nọchiri ụzọ ya nwa ọsọ ka iji ya abịanụ ka ije debe arụ kwa ọlụ ụlọ rụrụ mgbe ịmazi na ndị ji ọrụ akịta ndị na-ama adị n'Igbo exist ike ya apịaghị ya pịatuo gị dị ya etu ihe aka ya na-ekwu na-ekwensu arụ ọkịka ekwensu arụ ajọ ọrụ onye ka a na-ekwuduru n'ọkwa o sikwa obodo oyibo wee bata nna na-ekwu ihe mere nwunye ya ọ ya na-ekwu ya within your age mate na ụlọ anya ekwuru ya n'ọnụ ndị okenye ọ ruo ndị okenye nke ya n'ofe okenye ya onye ka a na-ekwu si na anaghị akwanwa nke a mbụ nwa asị mbụ nwa nke na-eti na-amụ ya nke ị na-ekwu ọkwa o sobu na arụ n'ihe a mgbe nwa okenye nwa mgbe ị na-arụ nyawa ọjọọ asị mmadụ osi alụ ihe a mgbe a nke a sị gburakwa ka isi ekwu nwanne m asị aja nụrụ ana n'ọhịa ka ọ na-arụbu
n'ọnya bụ ya ebu nke n'ezi akụkọ a na-akọ n'isi obodo oyibo iluziri ya nwunye chaa etu a ụmụazị na-abịa ga-apụ ha ịgbado anya 10 years later efu mgbe kama ji wee cheta gị ọ na-echeta mgbe ọ dị ka asị na ụwa achọzi ka ọ tọba gị ụtọ o nwe ka oisi na-adụghị ya etu ya na-esi ji toothpick na-adụrụ sisu ya na-ata etu a ka oisi na-egwu gị dị ndụ na-ebe akwa fabụrụ ọrụ rapịa livan dịka the young ya chọọ ezigbo ihe ya eme. The only difference ka m gwakwa gị ya mma ekwu ya the only difference bụ that na enwere ike ma ga-alụ n'ụlọ enu ahụ gbuo oke moto ahụ taịm ahụ ndị a na-agba ya ma ọ bụ ụmụ ya emekwa ihe eme ya maka chi olesọ na-eji iru n'elu ịdị mil n'ụlọ elu mgbe elu na-egide ihe ya na-ekwu okwu ya na-echọ ka ideki anya edeki egwu enu ka nke rufu egwa ha na ọdeki nke ị chọrọ si deki godoro gị ya edeki ya wepụtasị alụghị rọd inwe ndidi o nwekwa ụbọchị oge elu ọ bụrụ ego 30 bags ekpochara 30 bags akpọ ya etu ya bifo you know it yo a na-ekwuzi okwu ịkụ ya onye abụla rụrụ one story moto one a na-ekwu okwu ya ọ gbara Venza 5 years ago n'ọdịmma akara onwe ndị ka na-ego Camry 2001 model tiny big onwe ndị ka na-ego ya na ebute echi si na ọ gbaa moto ihe dị iche bụ na ịgbara ya 2005 nyanwa agba ya 2025 ihe nwere ihe ome ihe a na-ekwu okwu ọnya moto ahụ akọba akụkọ na Camry a na-agbakwa ọsọ onye so na-akọ ya dị time nwere ike dị iche ọ bụ ya emekwa ị ga-eme aka si na ebe ọgba ọsọ gbalụ na oji ije ga-eje n'ebe ya olesọ na ịdị amin na ịdị determined ime ya ọ bakwara na agenda gị nọ ife a ka iche ime it doesn't matter your pace ihe mata abụghị na-eme ya you shall surely get there. Ekwena ka ndị mmadụ duhie ego. You don't need pastor to tell you this. Conscience go kwesịrị ịda agwa gị okwu na ihe ị na-eme na ekwesịghị ịda eme ya. Itinye go many families a na-ebe akwa na ịnapụ go many families ọnụ ebe ha si eri nri. All because of gịnị? Okay, after much na ego one ka iji. Gbakọ mmadụ one nwụrụ n'aka gị. Ịgbakọ ego one nwere n'akaụntụ. Divide area by mmadụ one ahụ nwụrụ anwụ. Ka efu ihe life ofu onye wọtụrụ n'aka gị. Enwere ike onye anwụrụ ihe ị nwetara n'isi onye a finally abụrụ 3 million according to them. So life onye a wọtụrụ 3 million to you. Life mmadụ 3 million. O nwekwa oge elue enwere ike gbuo nwanne gị maka 3 million and that time nwere ike bụrụ dị ka 2047 mgbe 3 million naira ga-adị ka 10 naira na eme maka 10 naira gbuo family member. Oh, boy, the picture ga-abịa n'iru icheta 3 million onowu Igbo na-ekwu that money 3 million naira. So maka 3 million naira ka onye a ji wee magbuo nwanne gị ma ọ magbuo nwa gị 3 million naira ga-adị ka 10 naira maka na o nwere onye mụ na ya na-ekwu okwu wee sị ya na ị mana 5,000 naira ya na-ekwu nwụrụ mgbe anyị na-eji egotanwu Mercedes na Nigeria. Ọ sị na mgbe asef na ekwubeghị okwu ịtụ ime nsị yes no mana ọka ịmalụ na onwe mgbe e lere ya 5 naira. O nwere oge Peugeot 504 dịka 2,500 Nissan Ovan dịka ya bụ 5,000 mgbe ahụ iyo mana 5,000 bụzi ego evu na ụmụazị ya ego transport bada nakwụzi 5 ụmụ ife mgbe oje ntụ ụka ebuzi 10k na at least. So enwere oge oyi eruo life niile iwesi etu agwa ka esi mee maka that 3 million 1 million 5 million na-ewekọrọkwa your family one by one. And ndị a ga-ewe bụ important people from your family. And nwere ike at that stage gị nwa bụrụgo okenye family unu. Isi sọ nwata ọbụla ụmụazị o nwere ike eji mgbe ị na-adị 60 years the oldest na your clan and your family anwụọ na ọbụdaghị n'isi. O wee bụ na during your time ka ụmụazị a na-apụsị nwa dị 21 years nwa dị 22 years na school egbuo ebunatara gị ozu ya anọkatakwa ebunatakwara gị ozu ọzọ ị nọ n'anya gị ị na-enyi ụmụazị ma ndị nke gị ma ụmụazị si na family gị ị na-enyi ha n'iru akụkọ a na-akọ anụkwa ọgụ ama mma
asịkwa one day butere ego nke asị na ọ na-alụ ọnụnọ gọọmenti na-agbagburu agbagbu ihe a bụ the story a ga na-akọ na that family ị malụ ife bụ kama na-efe na art na ife onye o jide mkpa na ị ga-arapụ ife a feeli aka si ife a na-eche ọzi ya n'ugbo onye nọ na custody release enya ya waba ejiri ife amara Igbo nwanne ife aka ịchọ ka e wee ma your family in case na ị nọ ọzi atụ anya na ama about your family abụrụ ụdị ha atọ ụtọ maka chi ụtọrọ ụtọ onye maka m ịgwa anyị abụrụ ezigbo ọyị nọ na-agwa amị iburu onye mbulu ebe ọbụla ị nọ n'ụdị meseji nwanne rapụzi adatin ị na-eme kụpụrụ ya buwagharịa maka na ịmakwa na anyị ma na life adịrọ guaranteed ịma na nke etu isi ya end self you no go like am nke nwa na onwe you no go end well na ọbara dị involved anya mmiri dị involved akwa kwee ka ụwa na-ekwu okwu ọma n'isi kwee ka ụwa kwuo gbaa ezigbo ama n'isi weda nwee enigwe nwere enigwe masị ịgba ezigbo ama n'isi all the good all a very big and huge legacy any day ụmụ nwa ọbụla ma onye ọbụla si na family gopụta dị kwuo okwu a ga-asị nna arapụrụ ndị a ka kwuo okwu na ndị da family fa na-ama fa na fa dị upright ịchọ ịma ndị ga-agwa gị eziokwu kpọọ ndị a na ọfa nwa bụ ndị ga-agwa ewere amala unu people can trust you da na ekwu afa family asị bịa eche nwanne si na enwe meeting by 10 o'clock ọ sị na meeting ka a na-ekwu okwu ndị nya a na-ekwu ya ịnwego ndị mmadụ aghọtago na ebe a si ejekwa na ụzọ agaro dị ya is it what you want ọ bụ ife ịchọ ekwena ka ọ bụrụ mmadụ ji eti ego n'ụdị ọrụ a let them not recruit you into this kind of deal onye ahụ ụmụ ya n'ebe ụmụnne ya nọ na-enọdị ya with him bọs ahụ ọga ahụ dịrị ọrụ a nwanne chere n'echiche think now hello how are you yeah can I call you back? I'm in the middle of a program. Sharp. Sorry about that. So if na agụ akwa ụtọrọ ụtọ ọ gaa ya kpọta ụmụnne ya kpọrọ ụmụ ya na-ebe ya ma ya nwa join ọ na-eme ya gị nwa na-eme ife one chance ife na ọ na-emekwa ejide gị na-ekpughe anya one chance ị na-eme eme n'oge ọ bụ iburu moto ahụ na-agba transport gịnị ga-eme gba full time transport ọ n'ime nweta ego asị na ego adịghịzi na transport call your stupidity one chance na-eke n'ife okorobịa dị ka gị na-eme ị na-eme ife one chance ife na ọ na-emekwa okorobịa na-eje na chọpụ jee natuo nwaanyị were nwa ja ya egbe jee nara nwaanyị na-ele provisions jee narị ego ọ leta nna nwekwa conscience ịmakwa ihe na iyi na-ezuzu ị na-eje anakọsị ụmụ nwaanyị provision ịma na onwe nke eji gị na 100 naira ele na makwa etu Nigeria si dị useless kịta na onwekwa ife ihe eji onwekwa ife 20 naira na-egote even 15 naira na-egotezi ife 15 naira bụ one stick of cigar ofu mkpụrụ siga ọ bụkwa siga niile ịchọ bensin switch 80 naira 100 naira ya na-ere ofu mkpụrụ siga 100 naira ọ ịchọzibe dị ka donche oris ọ ya ka ihe egote m 50 naira ofu mkpụrụ imagine okorobịa kwesịrị nna ya ịdị ihe a na-arụ arụ ka nkụ ije na-aba ị ga-alụ nwa akpụ ụkwụ mụọ ka esi arụ ya ịpụta you need much money iji wee bido ọsị ya bụrụ ịbụ shops dị iche iche ị ga-alụ nwa akpụ ụkwụ supply ya ịnakọtakwa ego iberekwa ngwa ọrụ ọfụ iwere aka young man si na school pụta bidie ịmụọ ya highest mụọ ya 6 months ịmụta ka esi alụ akpụ ụkwụ ọfụma iwezie your own God given talent ị na-eweta new designs iwetakwa new design ịnwa gị jee na night ịsọstakwa nke ọfụ nke na-ewu ịlụ anya ị na-ele onwe onye na-alụ ya agụụ na-agụ men jichi agbala ezigbo ike
Ka iji etinye onwe gị na rubbish. What shall it profit you? Na ka isi chọọ ka ị na ndụ gị n'iyi. Mmadụ ga-eberịrị akwa. Mmadụ ga-eberịrị akwa before ị mara na ihe ị na-eme adịrọ m. Ebe ọ bụ na onye mmadụ bụ akwa irie nri n'ọhịa ịchọ. Onye bekwara na akwa irie nri. Maka iji chi iri n'ibu ka ya ka iji tinye onye a na kọndishọn na iburu mmadụ na kpụrụ n'ime ọhịa. Jeje nọrọ di ya na kọrịa ihe o ji si ya mebe kọl o mebe kọl. Ife ọlụ na ọlụ ihe niile ị na-eme bụ gara gara. Pawa ị kwesịrị iji chụọ ego ka iji ebu egbe. Pawa ka iji eteki risk. Maba n'ụzọ echeghị ma ndị amị ka ihe emiti n'ụzọ imitizi ahụ na-agbakọrịba egbe nya ị na fine ọ bụrụ na ị nara fine ị decide go esizie ka anyị na-amanye elu na-etogo na ihe na-eme amaka because na nke nwa decide na inwe ike end life at any time. So anyị gbazie nkịtị. Pawa gị niile bụ just etu a ihe gbabata iburu terọ nyere obodo niile ịgbabata like this ịgbagbusie ndị mmadụ iburu ofu onye ịgbafuo ife a bụ nnọọ etu isi chi ya. Pawa gị buru na egbe ka o jere ebere. Enwekwụdị pawa inwe enwekwụdị pawa enwekwụdị ike ị na-eke. Ndị ọzọ ji mọzụl ahụ nọ na stadium na-akwa ya jee Olympics gbara ego. Ọ bụrụ na inwe ike ọkpụkpụ aka jee try ya na anụ Abraham Adesanya na-apịrị ego ọfụma na in a big way na-apịrị ego ka ava nke Yoruba nke ọzọ na-apịrị ego ya nke ebe ndị Igbo nọ nke gị bụ mọzụl gị bụ iji ebu AK-47 pụta ebe nje na ring na ka iwe mọzụl go to the ring ọkwa ime akụ ọkpọ jee dị ya. Ọ bụrụ na egbe na akaghị ebe anya amị ifu ọgụ n'anya na abụ ọ bụrụ Amerịka ịgba mbọ na saịdị a na-efe eji ama odogwu iru ijoin amị dị ya. O nwee ebe Amerịka nwere ichu eti igu dị ije ebe a ifu egbe gbaa mgbe ọ bụ na ịgba egbe na ihe ekwe. Ike gwụkwara nwanne m na hapụzie line ahụ maka chi rapụ line ahụ. Many people na-ebezi akwa na many families na-ebe akwa na rapụ that line sweet rapịa ekwu ya bụ na ọbara iwufu n'ọbara too much. Ọ bụkwa na iwufu ba mbụ iti many people ebe na-akwa n'isi ọdụrọ mma nke bụ eziokwu. Ọkwa ichi of ịdọ na ịgbakọ ọnya just ịdọ na gbakọ ọnya ọfụma ịgbakọchazie ife ọbụla obi ụgwọ ahụ obi gị si continue mebe ọsịkwa gị rapịa folo onye rapịa. Enwekwa ya ga force gị rapịa ife ahụ because the only person nwere ike force gị ka ịrapịa bụ gọọmenti mana gọọmenti emenwere ya na ka ihe ịchọzi ka eme. Nso anyị gbazie nkịtị nnọọ onye ọbụla agbaghị nkịtị na mmadụ ekwesịghị ịgwa Tinubu okwu na ekwesịghị ịgbakwa Tinubu nkịtị ogoro dati na ego onye ọbụla na flex mọzụ ya na so onye ọbụla zuo ike ebe o ji ego goro gọọmenti baịdị agwaghị na ọtọ ya ị na-afụkwu ka esi apasị ego. Onye Igbo nọkọtara banye APC o doghị anya na o gori ego wee banye di ya. So onye ọbụla gba nkịtị ihe sọrọ ya mebe anyị mmadụ ekwukwu n'okwu maka ihe ọnụ. Kedu ebe anyị ji akpọzi Deriko n'ọnụ? Deriko ọbịa be nne gị ka ọbịa be nna mana anyị cha niile kwuru gbasara ya pụta mbọsị egburu ya. Onye ọbụla apụta egbuo Deriko kalenda apụọ ihe niile ọ gaa na soshal midia mgbe anyị nweba ụdị nke print nke eletrọniks ya ma soshal midia nke anyị bụ anyị maka anyị si ebusi ozugbo ọ ga everywhere Deriko everywhere. Kedu ife okwu na kọmentị ya? Okay, one eme comment here. Problem was Buhari, aka Jubri, El Sudan, APC, Tinubu, Wike, Fulani herdsmen. Now their new problem is since Hope Uzodinma is elected as a governor, Imo State this, Imo State that. But it is clearly to everybody, even the blind and deaf man. Okay, no nanny cow can brought insecurity in Igbo land. If I have a family member that is nanny cow can follow, I would disown that person. Because if you know that you are a man
show your real profile. Okay. As you even locked your Facebook account. Open it so I will give India police your account to track you down. They will deport you back to the Biafra land and send you to Sanko. So when the ever kind of what is in this morning, this video can see ka anyị na-eba ya anya nwee ike gbakwa ụmụnne anyị ebe ọbụla dị iche iche banụ kaba ucheba dị ya mmadụ na-atịnọkwa onye chi ya na-azọ onye chi na-azọ n'azọ onwe ya jisi ike mee ka ya shọ na ịnọ ebe ị kwesịrị ịnọ at the right time ya avoid ije abalị mainly and ifufe dị aṅa kwuo okwu gị wee chisalụ gị okwu gekwanụ ntị okwu ahụ ekwu ọ bụrụ ibu polisi eweta report rụọ ọrụ gị according to onye na-ezina ego anya n'iru akpọghị oku ịza iwu abụọ na mmadụ ga-eji ego ya kwụ ụgwọ before na-enye mee mmadụ arrest nke a na-ekwu na bail is free ya mana ọ na-akwụkwọ ka agụtara ya nke a bụ ka akọ onye ọbụla ma ya dịka ya na-ayọ ego na police station na-akarị akarị so ka uche anyị dị ya biko ọ bụ na anyị chọrọ inwe a better society our government should do more. What they have done so far adịrọ enough ihe na-abụ ihe dị too much gọọmenti ewelite aka mana nke a nwe onwe ihe gọọmenti na-eme in terms of providing security for a common man. Yes, security anyị na-ekwu ọ gara in so many ways, even the security of properties ka life ka anyị na-ekwu aba properties ụlọ na-agba ọkụ ebe a onwe ebe ịyafụ ụtọ truck fire truck enwe ebe ịyafụ fire truck asị gị na ọbịa ka esi evu the property ọ ga-agbagide gbapịa n'ofancha bụ anyị na-ekwu okwu security na-afụ na anyị nwa na-ekwu we are not saying it because Kenechukwu Kat anytime I talk to you no respond afụkwa anụ gịnị delu m ozi na WhatsApp ka kwuo ngwa ndị be anyị n'ọlụ na ọfụma anyị ga-afụzi much later. Thank you for your time. Chukwu gozie unu ncha niile.